Happy new month, everyone. Happy new month, everyone. I want to pray for everybody, both my followers, the way my ancestors taught me as an Igbo man. Igbo, mma mmanụ, Ogadiri IGBO la mma. Anyị wụ ndị Igbo, anyị eteele. Ndị anyị tehile l'ụwa. Nna nna m dụlọ ka ihe shiri ọba anyị bụ ọpara. Ma ọpara iberibe anwụbeghị. Nkele ise azụ agha ebupu ọpara. Anyị bụ ọpara bara anyị dị iberibe ndị ọcha tara anyị. Aha m Nkwachukwu Ojiabọ. A na-akpọ m Ojiọfọ. Abụ m onye olu okoro nke dị na ọma ahịa n'obodo nke Chineke. Naanị alụwa niile. Ebe ahụ enwere ebe a na-akpọ Arọchukwu. Ebe ahụ enwere ebe a na-akpọ ihe chi ọwa. Ebe ihe Chineke n'ọwa. Onwe ha na-agwa gị. Na be nna m enwere ụmụ Chukwu. Aha ndị eteela ahụ ndị ọcha gụrụ ebe ahụ ụmụ Chukwu. Onye ha ihe ndị nna nna ha pụtara ahụ a na-akpọ ya. Onwe ha na-agwa gị. Anyị azawa ha Chineke ka ihe otu esi fu otele efe were Chineke. Mụ Nkwachukwu. Enwere ihe Chukwu, enwere ọlụ Chukwu, enwere amara Chukwu. Ihe niile Chukwu. Ịlaba ụra gasị nwanne gị ka chi saa. Chi bụ onye bụ ụzọ ha jụọ ịbọọla chi. Chi, underline the word chi. CHI. Asị gị lọọ chi bụ eze. Mgbe ndị Igbo bido daghị wele okwukwe agụwakwa ndidi amaka ka anyị diwe ihe ndị ọcha mere. Somebody were ihe siri o were ihe n'onweghị nye gị. How can ihe n'inweghị ga-enyeli ya mmadụ? Onye ọcha amaghị Chineke kara mụ na gị. Ebe a mgbe mbụ nwoke ara nwoke ibe ya. Ihu nwoke awụrụ nwoke ọ bụla akwụ ka nwoke. Ile ya agabala nwoke lọhịa ha. Ka nwoke ala ebere no esesef. Ịbata mma. Maka ọ girigiri ugwu eze. Abịa mebisira ya omenala anyị. Mụnwa emebisi ekwu na ndị ọcha batara 1910 ndị Britain. Anyị anabatakwa ha by trade by bata amịghakwa. Ha wepụrụ omenala ha agwa ha mbala ihe dị iche na gị ihe nna m gwara m ihe nna m gwara m. Biko taa wee eke. Anyị ji eke nta n'ụbọchị nke taa. Mbụ eke ọha na ama ebe ahịa mụnwa na-azụ. Mbụ ụbọchị ekpere anyị. Ba ọnwa ọ ga-ama n'Igbo la mma. Ndị Igbo chicken ga-atọrọ unu ụtọ na stew. Ojiọfọ ekwu nwoke olokoro. Happy new month n'okwu bekee. Ana m ekele nwere ndị mba na-eleche m na-eme m n'otugo m stupu English. Ndị Cambodia, anyị agbaala France, gbaa Italy with ụkwụ from ihe ahụ but anyị washigodu ọkada without passport obi ọjọọ asụ onye Igbo. Ma gbajiri ego wụpụ from Niger with anyị abashoka iwe ọkada pụọ Nigeria ba Niger shi Niger mee ihe na Abalak mee sala ebe ahụ asụ onye Igbo bịa wụọ ndị anya bịa hụ na ndị nke wu Islam ha na-adịtụ mean mana ndị nke na-eme omenala ndị nna ha ji tupu ewere Islam Britain jikwa nke akụkọ ha na nwere ndị omenala dị ebe a na-aka nka nwa apali ekwesị anyị nọ n'Afrịka pụọ na desert meet one village n'ime desert zigidi. Ihe na-emeba omenala ịbịa agwaghị omenala ha sị ha na ebe ị nọ desert ga-emekwele noise la ebe a na-asọ ya na ebe a dị too risky la mmụọ juru ebe a ga-emekwele noise wana ịkpọrọgodo nwere ga-emekwele akwakwala iko ebe a tu mmiri ha ịkwanyere ihe ugwula mmiri ha wụ ndụ ebe a nọ ga-emebila mmiri ha ebe a na-asa ahụ nwere ihe ime ebe ahụ atatu ha mara na ndị ọjọọ nọkọrọ obodo ha force wu n'ụlọ pụwara ha na-aka nka. Ma nwere mmiri nke ha nwa na-aṅụ ị ga-eruru iso ebe ahụ ị ga-anọfa ha ekute ya ha apaghị ya m si n'ime desert onye ije ka onye isi awọ mma eriko ọ sị lụọ ala aga mba ala ahụ ihe ana m achọ onye ma eriko tinye ya na onye ma eriko onye Igbo ma eriko tinye ya na
ilu akwụkwọ m ka m chọọ ya ekelele Mike eji agha nọ na vidio m nchọ ikele eriko ekekere ụbọchị dị elu Chukwu okike abịa ma ọnụ ụbọchị na wedara m jele akpọ oju ọfọsi na ọ bụ ikpere labụ ka nwee wujanwụ nne ya ara ndị Igbo atala ahụhụ ebe anyị aghachiri n'obodo ya na hapụ anyị ka anyị lawana na yes na hapụ anyị ala achọghị ịlụ ọgụ ka anyị lanụ ya hụkwa nnụ nchọkwana ka anyị nọkwara nọ nwunye anyị ka echitu ndị Yoruba acha ndị Hausa acha onye Igbo ha ndị makwa dị trut agba nkịtị na-achọ ka anyị nwa akwụ ka achọgharịwakwa anyị bụta ife dị mma ndị Igbo lagodo otu Chukwu si ike unu bụ nne m nkara nka hapụ ugbu a nwere m na-ekwu ọ ga-adịrị Igbo la mma obi kwuba na ọ ga-adịrị mụ mma na nwụtụ ya ọla atọ m ụtọ emeji egbebere echiche m agụ akwụkwọ mata ihe nna m gwara m ọ ga-adịrị Igbo la mma Igbo mma mmanụ